Oyi fe kwuru ka na-eme. Abịakwala m ọzọ. ELVIS ZUMA aka nwanne. Nwa nwokorobịa Ikeji. Wee buruzie egwu m wee bịa na obi lyierioba odogwu nke amụrụ mgbe amụrụ odogwu. O wee butezie n'ike mgbe ndị odogwu ibia na-ebute ike. Ọgaranya ngada ka ọ Yeloba libako gị chinyelenu. Yeloba libako gị chinyelenu. Yeloba libako gị chinyelenu. Adịghị atọtọ onye chi tele mmanụ. Yeloba libako gị chinyelenu. Yeloba libako gị chinyelenu. Yeloba tabife gị chinyelenu. Adịghị atọtọ onye chi tele mmanụ. Heu heu Yeloba nwa chi na-emele nụnụ. Adịghị akọcha onye chi tele mmanụ. Tabi ife alụ libi ife renu laba n'olu magi o. Adịghị akọcha onye chi tele mmanụ. Tinye aka na ngọnụ. Tinye aka na ngọnụ libi ife nụnụ. Onye ti tele mmanụ. Seliben seli seliben seliben seli seliben kuliben kuli kuliben selen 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 se seliben seli seliben kuliben kuli kuliben sesen se sesen se kuliben. Onye na-ekwu okwu na bụ Chief Sir Engineer Michael Chijioke Ume Akụana lyierioba ilo sonna mbụba ichie Ezenna Emeka onye ọma na-asọ ọjị n'ama. Nnukwu nwa si Amaesi Ụmụakalabonkwụ in Agụata Local Government. Chairman Amaesi Improvement Union Europe niile. Vice Chairman African Catholic Community Austria. The Secretary Ambassador Club Austria. Secretary Old Agụata LGA Family Meeting Vienna Austria. Former Secretary Anambra Community Austria. Ebu Coordinator IBOB Vienna Austria. Member Igbo Cultural Society ICS Austria. Nwoke nke amụrụ mgbe amụrụ ibe ya bụ odogwu. Amụkwara mgbe amụrụ ndị ọgbọ ya. O wee butezi ike nke Pentecost. O jekwara akwụkwọ na Central School Amaesi. Wee jezikwa Secondary School the best school at then na Christ Redeemer College CRC Amaesi. Ebe a ka o jere secondary school. Mezikwe jezie nke a na-akpọ University Nnamdi Azikiwe University na Unizik Ọka. Ebe a ka ọ nọ wee graduate ya as engineer
maka na injinia nke ọ na-aza bụ ife ọ gụrụ agụ mechazie wee malitekwa njem ya jezie Lagos ebe ahụ ka o si wee lụzie ọlụ dị iche iche clearing and forwarding tupu ọ bịawazie Europe ebe ahụ ka o si nwetazi onwe ya nostro mana tupu ọ bịakwa Europe a na-ekwu okwu ya he went to their home ebe a ka Chukwu were nye ya nyezie ya nwa ada nke mara mma onye nke a na-akpọ Lady Eunice Nkiruka ni ezi nwa mma obi dị ya onye ọcha bịara ụwa n'oji ada ụga na Vienna, Austria oso di eme maka na osokwe di ya wee na-eme Mama Chidubem Arinze Mmesoma na Chinenye nwa lyierioba onye ọma nwa Chineke asị ya gaziere ije o wesikwa m kelee ezigbo nna ya bụ Ichie Peter ume ewe discipline ma Ichie Ezenna Emeka onye nke na-ebi ndụ nke kwụ ọtọ ezigbo nna o wee na-echetakwa ezigbo nne ya nke rapụrụ ụwa wee lakwuru Chineke Lolo Cordelia ume mkpụrụobi ya zuo ike na ndokwa nke a bụ afọ mụrụ odogwu cha ife mere odogwu ife anya mmeri ifugoni o wesikwa m kenekwa ụmụnne ya nwoke and all the entire family ume Akwana ana m ekelekwa nwanne ya wụ Dr. Pascal and the Lady Chinwe ume Akwana na-ekenekwa Mr. Chofita and Lady Mary ume Akwana na-ekenekwa Reverend Father Chinonso ume Akwana na-ekenekwa ọzọ Mr. Emeka and Lady Oluchi ume Akwana ekpere ya wee na-agara ndị family niile nke ume Akwana sikwa ihe akụ enwe niile rutesi afa yeloba libako gị chinyelenu yeloba libako gị chinyelenu yeloba libako gị chinyelenu adịghị akọta onye chi tele mmanụ yeloba libako gị chinyelenu yeloba libako gị chinyelenu yeloba tabife gị chinyelenu adịghị akọta onye chi tele mmanụ nwa chi na-emele nụnụ adịghị akọcha onye chi tele mmanụ tabi ife alụọ libi ife nụ laba n'olu magio adịghị akọcha onye chi tele mmanụ tinye aka na ngọnụ tinye aka na ngọnụ libi ife nụ onye ti tele mmanụ seliben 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 kuliben seliben seliben kuliben sesense kuliben o wesikwa nkenekwa Dr.
Omelali Mbowo Enugu State Lesser and Chief Magistrate Ebere Udeze Odibeze Onye abụ nnukwu lyierioba nkenge lyierioba si nkene ọ si n'ibe odogwu wee na-ekenekwa Chief and Lolo LS Mora, Chairman and Director LS More and Group of Company Aka Jugo na Messi Ivu ezigbo mmadụ o wesi Chukwu duo yi ma gọziekwa anyị for trust nke i nyere ya na 2002 mgbe gboo o wesi n'Igbo ọza mgbe na mkpa mgbe ndị ọzọ na-enyegasị schools ọ bụ mgbe ị zara ya o wesi nke na-eyi ya mere ana m ekenekwa onye ọzọ nke ọsị nke nene ya High Chief Ilocious Igbo eri ọnwa gburugburu President Ambassador Cultural Club Austria o wesi ka m na-ekene gị sikwa m sị gị ka ikenene ya ndị Ambassador Cultural Group niile ozi mgbe na-ejekwara onye nke a na-akpọ Sir Simon Jude KSN and Lady Ndidi Onwuka Chairman Umuocha Village Amesi Iloso na sinkele gị Osiniwe man nke devote through your time to serve humanity with your whole heart. Iloso na si Chineke wee kwụghachi sikwa na ọ bụ odogwu ka ewu mgbe na-ekenekwa onye nke a na-akpọ Chief Philip Azubik Ife Diorama the Zubis Chairman Old Agwata Family Meeting Austria ka nne kenekwa Iloso na sị gị kene siara ya ndị Old Agwata Family niile maka na ife ha na-eme ọ bụ ezigbo ife ka fa na-eme o wesikwa nkene onye nke a na-akpọ Royal Majesty Felix Ezeji one na Austria ezigbo ọyị ya sikwa na ọ ya dịrị ya na mma o wesikwa nkenekwa Ichie Jude and Lolo Henrietta Ekeka Chairman CEO JD Organs Group of Companies Eze Udo One na Messi
ezigbo nwa dị ala lyierioba ọ sị na ọ ya dịrị gị mma ọ ya makwala gị na mma na nku ije eku amakọnata gị o wesikwa nke nene ya Chief Obinna and Lady Anụli Ewuzie nnukwu nwa nke si Ọzụbụlụ aga ọgọ ngọkọ lyierioba nwoke Chineke fụrụ n'anya CEO New Day Hotel Aba o wesi chọkwezi nwe aṅụrị na gị jebezie na New Day Hotel and Suit for your relaxation and satisfaction. Tested and trusted is for sure. Ọkwa chairman asanen to spare pass na mpa onye eze ka o wesikwa nke nekwazi ezi nze Henry Chigozie Nwagbo nnukwu nwa nke Chineke ji amamife wee sarụ the chairman ụmụ ọgbaghị family ị na-achịkwa ọfụma ọchịchị gị dị fa mma o wesi ka m na-ekene gị ka ị kenekwara ya ụmụ ọgbaghị kindredin amaesi niile maka na ọgbaghị nwere mmadụ ọ ya dịrị unu niile na mma o wesikwa nkenekwara ya onye nke na-akpọ Mr. Law Prince CEO Law Supermarket Vienna Austria ezigbo mmadụ nwoke nke dị selfless ọ na-enyere ndị black community aka n'Austria n'Europe niile ilo so na nkene ya ọsikwa nkene ya all the members of African Catholic English speaking community Austria fanine ilo so na nkene si unu ọsikwa nkene kwa onye nke a na-akpọ Rafael Udegbunam Akuruno one na Amanuke Ralph Merchandise Ralph and Company Aba Enyimba City maka na ndị Aba na ike dị arụ sikwa kene Ogbuefi Chukwu gozie Omogo na abụbọ Nnewi ji Nnewi Patron Anedo family Austria Yeloba libako gị chinyelenu Yeloba libako gị chinyelenu Yeloba libako gị chinyelenu Adịghị akọta onye chi tele mmanụ Yeloba libako gị chinyelenu Yeloba libako gị chinyelenu Yeloba tabife gị chinyelenu Adịghị akọta onye chi tele mmanụ Heu heu o Heu heu mo Yeloba nwa chi na-emele nụnụ Adịghị akọta onye chi tele mmanụ Tabi ife alụọ Libi ife nụ Labanolu magio Adịghị akọta onye chi tele mmanụ Tia kanango nụ Tia kanango nụ
seliben gulibe guli guliben selen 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 se seliben seliben gulibe guli guliben sesense guliben. Ọmụ a bụ ELVIS ZUMA aka nwanne nwa nwokorobịa Ikeji. Ka emesịa.